Nwunye Gọvanọ Anambra Steeti bụ Odoziaku na Soludo ekwugo na a ga-akwalite mbọ niile ala agba n'Ozuoku iji wefu na ekpochapụrụ ọrịa ntụrị ụkwụ n'aka n'ala Naịjirịa. Odoziaku Soludo emere ka mata nke a n'Awka n'okwu o kwuru iji wee merube ụbọchị ewepụtara maka ọrịa ntụrị ụkwụ n'aka bụ polio n'ụwa niile nke afọ 2023 mere ka amata na etu esi wee gaa n'iru ị na-eme ka ndị mmadụ mata gbasatara mmaja polio bụ nke kwesịrị ka abawanyekwuo dịka ọtụtụ ezinụlọ amatabeghị n'Ozuoku gbasatara nnukwu mmaja ya bụ ọya. Dan Ezigwe kọrọ anyị akụkọ a ka o si wee gaa. Ka ọ na-akọwa mkpa ya bụ ụbọchị dị, Oriakụ Soludo kọwara na mbọ niile a na-agba iji wee chụpụ ya bụ ọrịa na-enwekwere mkpa ọ dị ka agba mbọ chịkọta mbọ ahụ ọnụ iji wee hụ na a chụrụ ya bụ ọrịa na Naịjirịa. Otu n'ime ụzọ o kwuru a ga-eji wee mee nke a bụ ịgba mbọ hụ na a na-ezisa ozi na-akọwara ndị nne na nna ọkachasị ndị bi n'ime ime obodo ihe ụfọdụ na ya bụ ọrịa poliomyelitis nakwa etu a si achọpụta ya. Nwunye aka na-achị steeti a, onye bụkwa onye ambasadọ nke Rotary International, kpọkuru ndị nne ka ha gbaa mbọ hụ na ha ghọtara mkpa ọ dị inye nwa ha ọgwụ mgbochi ya bụ ọrịa. Oriakụ Soludo kwukwara na ọ ga-aga n'iru na-anwụko ya n'ịgba mbọ hụ na enwere nchekwaba nke ụmụaka ndị nọ na steeti a site n'ọrịa ahụ bụ polio. Ọrịa bụ polio ma ọ bụ poliomyelitis bụ ọrịa nke na-emetụta ndụ mmadụ nke ọ bụ polio virus na-ebute, bụkwara ọrịa na-efe efe. Dịka esi wee kọwaa n'afọ 2023, enwere mbelata site na Disemba 2021 wee luo na Disemba 2022. Dịka ndị Center for Disease Control CDC, World Polio Day bụ nke a na-eme kwa ma ọnwa Ọktoba gbaa mkpụrụ ụbọchị 14 bụ ebe a na-anọ wee nyegasịa ohere iji kọwaa etu esi alụ ọgụ megide ya bụ ọrịa polio.